drop your camera na love ma ke last of ma torno le wanya front to se ke torno le wanya front chile ka ba oko ge wara nye legem torno le wanya front ke wara onya to are legem awe interview camera megenga ma bingo wara reverse bia le wanya front wara so bia chile ka ba oko le wanya front wara so bia pronga no wuku ko Otele yo wuku ko Otele ese Sure. no wonyo so wonye wuku ya wuku Aha m bụ Chioma. the way for now of money who here Aha m bụ Chioma. Chioma onye Chioma Anyika. edi afọ ole Ya? edi afọ ole Adị m afọ 23. ele ihe mere eji edi afọ 23 ga para ukwu Amakwa m otu ka nne m si mụọ m. ụta ka esi mụọ je yi pant I like your man. emụọla nwa na nrọ mbọ Mba. ije egwu mmiri na nrọ Mba. abụrụ gị ọnụ Na imere gịnị? abụrụ gị ọnụ Mba. iwe onye ebe Abụ m onye Anambra. ebe na Anambra Nnewi South, Okpor. ebe na Okpor Ụmụnnuko. ebe na Ụmụnoko Ogene. nna gị na nne gị ha dị ndụ mpa gị ọgbaala ara Mba. mma gị okofule Mba. ele onye gị ufu nọ na famili ụnọ ọwọ nkọlọ gị ka nwanne mpa gị ka ụmụnne gị ka mpa gị Onweghị m. ịgbaala ajị Ka ajị nke ajị ike ịgbaala ajị ike ele ebe ajị ike nke ị gbara awụ nke etiti ike ka nke azụ ike nke ihu aha na-adị n'ihu. ebe ka ọ nọ gị gba aha nga ọ nọ gị si nke ihu ọgwa onye Igbo ka ewu Ọ nọ n'etiti, ọ kwụsịrị n'etiti. etiti wee ebe N'etiti ike m, n'etiti Otele m. ajị ọkụ nọ n'etiti iji akpụ ya akpụ ka ije ewivu Ana m agbụ ya agbụ. enwere nke gbara mkpụrụ Mba. ị mụọla nwa mbụ Mba. ị wepụla nwa ara ahụ siri ike ị ga-aga ụlọ ọgwụ eme gị laba ara ịnụ ihe m gwara gị Onweghị ihe na-eme m na ara m dị mma. dem ịsa ara gị siri ike ara nwa agbọghọbịa dị ka gị kwesịrị isi ike kpere gwa m sị enwe ihe mega gị ara nwa agbọghọbịa dị ka gị kwesịrị isi ike Chineke agba gị ọkụ Bishọp, eche m nọọ ịda ada. asị m gị dem weche m nwere ọdịda ịnụrụ n'ọnụ m ịnụrụ ihe gbasara ọdịda ihe a ara ga-eshi ike gị bịa nga bịa gwa m sị enwe ihe mere gị n'ara eme gị ego ụlọ ọgwụ gba dọkịta na m sị ele gị laba ara m sị gịnị
Ya name labara. Ara shirika. Woko letra laga. So sofu. Tembe potro wa nani otu nwoke tra laga. Hey. Onye traga wonye. Oh, onye mụ na Igbo. Aha ya gịnị? Afọ ebe Emeka. Ele nga ọ nọ taa gị? N'ụlọ ya. Ele mgbe ọ tapụrụ gị? Ọ na ahụ na-abụ gara aga. Ele ihe ọ gwara gị eji gaba n'ụlọ ya ya atafuo gị? Maka mụ na ya ọ sị ka m bịa na be m bịa be. Gịnị ya na-ayị? Ele ihe a gwara gị bifo akụwa gị otele? O nweghị ihe ọ gwara m, ọ bịa ọ lọvụrụ m, mụ nwa lọvụkwara mgbe ahụ. Ka ihe menụ na-alụ? A sị m na machọzi, ọ na-eshiti onu. Gịnị wo chiti? Ọ na-ayị onye ọzọ, o were ọyị nwaanyị ọzọ m wee chọpụta gawaziere onwe. Gba tapụrụ gị ele ihe i mere? O nweghị ihe m mere. Enwe mkpu itinye nwa akwa ibere? Afụrụ m ụfụ, etiri m mkpu. Ele otu isi tie dị mkpu mgbe a tapụrụ gị? Tie ya nga. Etiri m mkpu. Emeka. Sọwọ Emeka. Iwu onye Yoruba? Mba. Them you are from that touch from you. Sorry. Pranga beta koshiri meze. Atapụrụ gị etiwe ka onye Yoruba. Emeka. Pranga beta koshiri meze. Nwa agbọghọbịa atapụrụ ya etie Emeka. Genotype gị? AA. Blood group gị? A positive. Ka mbọ gị bịa nka. Oke mana ihe ọ wele emere ebe a ka abalị ihu akwọdụ m gaa n'iru mewe gị ntafio. Gaa n'iru. Dewe fon a na ga bili ọtọ ka ele azụ. Bapadatin, bapiadia. Bapadatin, remove that sandal. Remove it. Man, need your UPSs. And your key, you up and down and a shawolin temple. Jabba karat. Oh, nursing scrub. It's all one, yeah? No scrub. Huh? Oh, Aquande nurse. Uniform nurse. Cabra, where color there and got temple on the bagakarat. Huh? No, they joke when young man to medication. Then let hedge para aqua tai chi. Okay, come to her. A letter lock right here, Transiama, we aqua tai chi. Oh, no uniform and the nurse. Then let him and hedge acquire ye in the nurse. I'm on but style line. Style no we aqua de tai chi. Don't get Greago came on am. Agromiagusa. Egreago, egotra. Tonazo. Look at. Gamma bro, tell Otele, them. We're going to reverse it. Mercy upon us. It's about tumble more. Eh? You know what? Tempo. Like he brew, he came up inside like this. I'm hiding here. Apa ke hydra gini chile ka bago apa ke hydra gini hem longe lege kese na mwe apa kofra ke apa ke hydra ya apa ke hydra ya ke wo gini look at it where ko de reverse dia piamazo look at apa hydra gini which up behind the great like a bag of God have mercy upon us.
Ya were phone, okay? God have mercy upon us. One boy be a vote in the Philippines. No one at tempo. Aha. Mmesoma, Meso amonya. isi guzo, Ijo. Otele Rossana ese. isi guzo. Onye nwe di aha. My great grandfather, Nwe ishi guzo. isi guzo. No, family name or recognition name. Ọ surname Son name give ishi guzo. eh Isaga ishi guzo. yeah. Ishi guzo family. Ijo mole. Amụbe m nwa. Okay, but ihe ọbụla m mere nga aga-abata ihe akwụkwọ m ngawa n'iru ma nweghị interview. Gaa n'iru. Ị dị afọ ole? Adị m 22. Ka ihe mere iji chọrọ ịlụ di ugbu a at the age of 22? Achọrọ m nwoke mara ya ga-akwụ etolita both na advice na financially and other ways. Na advice financial and other ways. Agbara gasị ụmụ nwoke ji enye advice. Na advice financial and other ways. Ihe iji chọrọ ịlụ di Chineke agbaghị ọkụ isi guzo. Lee ụdị aha ịza ga-enwe still upon isi ga-eguzorola. Look at aha gị kwesịrị na-represent aha gị. Ị mara reason iji chọrọ ịlụ di. Ụmụ nwoke enwe agụfu na aṅụ mkpụrụ mmiri. Ụmụ nwoke enwe klove ugbo aṅụ amatemokulu. Ka ị chọrọ ha nye megha advice. Na-enwebe na-echeghị echiche kpa ha na-eshi arụ ụfọdụ dị na agba moto. Ka ị bịara ha enye nwe ha advice ihe iji chọrọ ịlụ ma di. Nwa bingo. Dem you. Menwe ha ọgwụ enwe nwanne isi na mbara na ha ga-ekpuchọ mkpụrụ ọgwụ ma tụwe nwoke na-enye ha advice ihe iji chọrọ ịlụ. Eleris iji chọrọ ịlụ di Chineke agbaghị ọkụ. Agụchala m school, nwere my own business. Nwere ihe ọzọ. Kelere sọ na mụ aka ịgbaga question. Mba, sorry sir. Sorry sir. Amụ aka ịbịara ga challenge gị egochala school nwere business na nwere ihe ọzọ. Amụ aka ịbịara ga bịa eji njaga. Mba sir, sorry sir. Gbahụrụ. Elu ọ dị gị na di gị ele onye ga-epu ụzọ anwụ ya na ụnụ chọrọ ya ka mmadụ pụ ụzọ nwụ ele onye ga-achọ ka o pu ụzọ nwụọ. Onye time ya ruru ya agaba. Onye time ya. Unu dị ole na family unu? Anyị dị 5. 5 ahụ unu dị unu niile nwere kara agbaga. Mba sir. Iwe onye ebe? Abụ m onye Imo steeti. Ebe n'Imo? Ngọkpala. Ebe na Ngọkpala? Amaala. Ebe na Amaala? Ụmụakụkọ. Ebe na Ụmụakụkọ? Ọgwụla. Otele go jeshi kabada. Mba sir. Brepad otele go ọgbakala. Mba sir. Ebe ịhụ ka Breton na-anọ n'azụ otele enwele nke pụrụla. Mba sir. Energy light na-anọ n'ime ime dịka bọọbụ ọnụkanụ ya. Ebere gị ugwu. Otele achapụrụla ihe ụtọ dị ya n'ime. Nne gị na nna gị ọ dị ndụ? Sir. Mpaghọ onye goof. Mba sir. O ji agba mkpụrụ mmiri. Mba sir. O ji aṅụ kolosu. Listen. Lanya. Ọ dị ka iche na m gwugo egwuregwu hia. Abịakwala nga abịa takụchiri m eze. Adị aka n'ike m rụrụ ahịa eshie n'imi. If you are not serious, you go down from here. Don't come here. Ga abịa takụchiri m eze akpọrọ m chi m hia. Chigo ya dị ka nwere nga mmesaka aka. Asị m ga-achọ m data ọchị ekwe na ihe m na-agwa gị na. Lekpo ihu ya dị n'ọkụ aba Chineke ga bịa nga takụchiri m eze.
icha nnekwu oke ọkpa agbafu n'ụlọ mmadụ ka mbụghị bịa nga ọkwemana ihe ọbụla ọcha ka awụ finger muslim finger mbute oge nga kwemana ihe ọbụla emere nga ga-aba n'ihu agodo m ga n'iru mewe gị ntavi dewe kamera na la gị ebili ọtọ gị lasụ Hey, agba ilu wepụ datị nọ na bed ahụ wepụ ya na ama nke nọ ihe ka n'ụwa hospital aya dewe kamera ahụ ka ọ kwụrụ straight dewe ya ka ọ kwụrụ straight lee ikpe ihe a dị nnọọ ka nwunye onye nrụ na nepa aka ya na ụkwụ ya iche onye ndị nche ntagha every midnight dara nga bịa takoshigara m eze tọnụ asụ lenụ ka bụrụ otele yiri otele bọnsụ rụrụ ya n'ọkụ pọf otele lukat were reverse bịa lenụ odi otele ga-enyo ahụ na ga-enyo ya nga public nọ odi otele eji anyụ ahụ n'ime ahịa ihe ji bịa nga atakochigara m eze ya bụrụ otele wụọ geto na awa ọhụ ya bịa nga ahụ bịa relasị ya bịara nga atakochigara m eze ya were fọnụ gị aha gị Oluchi ọnya Eze. ịdị afọ ole Adị m 29. ịdị 29 ga-abịa nga takochiga eze masị ebewala monopọsụ bịa nga bịa takochiga eze ma by this time next year na-emasị gaa n'ahụ nsọ gị ege bịara nga bịa takochiga eze vụrụ mak ndị gbaghara abịaghị abịa nna ma mara ọgbala gị bifo akịrị gị bet mak ndị ara n'ihu ya na mama agwala gị ara mbọ ebe abịaghị alekwa isi gị agbacha mkpụrụ bahịa abịa ka n'ihu isi bịa wee ya bịara nga bịa takochiri m eze kwotu isi gị si gbara ndụ n'ọkụ ọnụ amụ kọndọm bịara nga bịa takochi eze tọpe pepa kọndọm na wefụta otu ị ga-ahụ nga ha na-eche ekpe ihe ya na amaghị otu isi gị dị bịara nga bịa daga ajaga eze meghe nnọọ ka onye witlo mere n'ike. If you laugh here, maka Chineke na mekwubi okwu n'isi gị ya ọwara ya gbaghị otu ihu ya dị knock and then ejere knock out every Christmas chekwachi ahụ again na mama wa ha knock out ka ebidoro gị na Nigeria before ga ma nga o dị mmadụ gị na ụma akpụrụ ụmụachi na moto na ha gbafe ha si daddy buy knock out from this and give for me buy knock out for me why ihu knock out no bịa nga bịa takochiri m eze iwonye ebe Nsụka. Ebe na Nsụka. Opi. Ebe na Obi. Idiopi. Ebe na Idiopi. Umohu. Ma ahụ eze gị ọchị ka eche gị eze na afụta ma ahụ dati ọchị iti bring it closer put ya closer here. Nne gị na nna gị ọ dị ndụ? So nne m dị ndụ. Nna gị ọ nwụọla? Donna, child, orphanage, fatherless daughter. Ụmụnne gị ọ dị ole? 5. Mma gị ọ lụgharịrị di? Mba. Eku dị ije di? Mba. Enwele mgbe ị gbarala ara? Mba. Ibiele nga ndị ara bi mbụ? Mba, mana ana m arụ ebe ndị ara nọ. Tele Rossana. Okay, ịrụga nga ndị ara nọ.
Welcome here, pay him my sister and Donna. Got a one of sense and man abakwara no gamba. Do try. Nwa yalandara nwere agbata obi. Ya nwa jayara dị ya n'ime. Ke gish na watch anyị. Dubai. Gịnị ka ị na-arụ na Dubai? M bụ nọọsụ na Rehabilitation Center. Fondara. Iji ata arụ. Mba. Onwe bụ onye kụrụ eze mbụ. Mana atago m, ndị ara atago m. Tele Rossana, isi atala ahụ arụ mbụ. Ebe m na-arụ ọrụ. N'ike ka ọ n'aka. N'aka. Ataghị arụ. Agbọghọbịa ndị ara tarala arụ mbụ. Iji aṅụ ọgwụ. Mba. Ị nọghị on drugs. Ndị ara tara gị arụ, ele ihe ị mere? Ebere m akwa. Ọchị chịgara anya, agbakọbila anya, ya ọ na-ara agbaghị aga agbakwala ya hia. Ya ọ na-enwere nsịkọsịkọ mega gị n'isi. Don't come here again eme ya ezibiti. Onye ara, ịbịara nga bịa gwa m sị iwu ha onye ara, waịlị ara dịghị. Ele onye ga-eji vuru odo akara obe n'ọcha nga ghara ịmasị ọwara psychiatric hospital ka ishepụta agwọ gị ara. Masị ndị ara gbara na-enye ha mak Chineke agbaghị ọkụ ịbịara nga bịa takụchigere m eze. Mota. Look at. Ya wuru ndị bịa ịgbabala ya mbụ. Mekodo taa. Tele Rossana. Ara agbaghị gị ga na-achọgha di. Ụmụ nwoke ole trala gị? Ise. Ụmụ nwoke ole trala gị? Ise. Ụmụ nwoke ise iteghị gị ha ji eji ogbe ata gị ka ji ata gị weta atụ. Ha ji okpu. Gbawa aha ndị trala gị. Oliver. Kwushi okwu ike. Oliver. Ebuka. Philip. Andrea. Ise? Andrea. Gịnị wụ Andrea? Onye Iro. Aha mmadụ. Andrea tetara gị. Andrea. Ya ata gị. N'ime ndị a niile tara gị, nwe nke mma na ede mma ọlụlụ ha alụọ gị. Gịnị mere ha alụọ kwanụ gị? Amakwa m. Ịma hụ. Atawa gị ele ụdị mkpu ị na-eti. Ana m eti mkpu na-ekpuchi ọnụ. Ị na-ekpuchi ọnụ. Bịara for interview. Yes, good afternoon. Kwe mana ihe ọbụla mere ebe a ga-abịa n'ihu akwụkwọ dum. Nga n'iru. Yes, Ganiru. Achọ m na touch it from you, please. Okay. The way phone na na gebele to kelara maso. The way phone na love madam. Last of man. You put that in the initial. Isala hototo. Assalamu. Can we decide? Ebe 9. Okay. Let him talk for Gishigi. Leave that to your head like that, Kelly Lucia. Bragaram Berile Odishikre. Bragaram Braga Bilo Dishikre. Sorry, sir. Braga Beto Shribishi. Sorry, sir. Tonaso. Chief Edishi front. Eno na nka ntigi ke no na nke unu. Anọ m n'aka anyị. Dị na onye bi.
Mona mommy. Lazo. You want a care leg? Mbao. Mbao. Straight leg. Me she could do work. Yeah, what a phone. Aha. Fred Adugu. Ejigbo aha ga aha Igbo gị. Adugu. Adaugo nya. Iraganachi. Ịdị afọ ole? 25. Nne gị na nna gị ọ dị ndụ? Nna m anwụọla, but nne m dị ndụ. Ndụ nna ndụ. Gịnị gburu nna gị? Ọrịa. Ọrịa gịnị? CCF. Ha? CCF. Sọwọ nya. Congestive cardiac failure. CCF. Konji. Ọrịa obi, heart failure. Okay, well, we ma gam school. HMS saw konji cardiac konji failure. Congestive cardiac failure. Okay. Back am got right. Ọrịa obi gburu nna na family. Lanya. Kwe ma say chọrọ njọ n'ihu na don't come here ga-ebịa chekashimeze. Kwe hụrụ otu imi gị ha. Kwe hụrụ otu imi gị shi ghe holu nga na ekreti mmiri isi na ụlọ ndị mmadụ na-agbapụcha aside. Kwe hụrụ otu imi gị ha ga-ebịa nga bịa takashimeze. Echi ọcha ahịa na me tam ji wayo na respect ya mo overlook ihu ya na yiri ihu awụda. Yiri ihu awụda junction na just emega gị interview respect onwe gị. Lela anya ebe a. No, here made you wire kwa kwa yele gugwe kumo kumwe kurota. Kebi anga bia takoshiri meze. Ti yiri battery mebri no ime moto ebutu. Just respect your woman Ghana. Na hezegi. Eba fola mbo na family onu. Mbao. Ele hi hu giji ihu onye gbafola mbo na family onu. Amam. Eba hu. Ma hi mere ji ekwi. Gbafola mbo na your compound ge Mba. ndị gị na-etu. Mba. Ele ihe ejikwa ihe onye shi n'ụlọ ndị ya pụọ abịa na-achọ ya achọ. Ahụ m ofu mkpụrụ nwaanyị, so agbafu agụ ma agbafu. Okay, woli dọta. Ịgbafu ha agbafu. Nwa agbọghọbịa na-agbafu ha agbafu na family. Gwara ihu ndị gbafuru agbafu. Ụmụnne gị ọ dị ole? Anyị dị abụọ, ofu nwoke ofu nwaanyị. Anyị dị abụọ. Ebere gị ugwu. Mba. Otele na-achapụghị ihe ụtọ. Only begotten daughter. Ịmanyere ya echi? Ọfụma. Iji anya oke mamịrị? Mba. Akpaghị aka na ebe ma ọ na ebe na-aka akpali gị. Amam, mụ na emebi m. Imebe mbụ? Tele Rossana ewu Virginia. Kemgbe ị pụtara ụwa atabeghị gị. Ịma o turu mọmị m jiri zụọ m otu ahụ m ofu mkpụrụ nwaanyị, so ejichiri m aka ike ma mgbe m nọ na school mba. Ọwụ ya nwa m. Good girl. Clap for yourself. Okay. Onwe m. Chai. Nwata nwaanyị a na-atapụbe mbụ kemgbe a zụrụ ya. Wepụ aka n'isi gị. Don't come here ga ebe kọrọ m nke isi because ifiro na-atapụbeghị mbụ. Wepụ aka n'isi gị m na-ama ihe mere na-atabeghị kemgbe ekwofuta ụwa. Sọ weta eshi zụọ gị. Na-ama ama ihu ya ịkwapụ m n'ihu nnọọ ka batrị mebiri emebi. Lewanya nga. Ịchọọchị ya mebute oge ya. Leke m kwuo ka gị were aka akọgha n'isi gị. Sorry, sir. Sorry. I'm sorry. A na-atapụbe. Jee yi pantị ole?
Or in a day or at a stretch, like in a day. In a day, One, n'abalị m sawa ahụ meyipụ na ya. M yiri nsacha ahụ in the morning yiri pants. Nsawa ahụ n'abalị meyipụ ya. Okay. Agbọghọbịa na-eyi pant abalị eyipi. Enwere onye gbaghara n'ụlọ unu ma ọ na ebe ị nọ ma ọ bụ na ụlọ mmadụ ha? Mba. Otele na-amatabeghị nwoke ji anụ ụta ya na-akụghị. Mba. Ọkụbeghị mbụ. Mba, ịma ile ihe ga-akpali ya agụwa gị. So Okay, kemgbe ị nọ na social media ịhụbe nga amịghị ahụ ọnụ, ịhụbe nga emeghe why emeghe. not? Anụ m ahụ ya. Okay. Ehi ele otu ahụ na-eche emeghe. Onwekwa, it's psychological. So Hey, them you, ị bịara nga be sụrụ bekee. Them you. Ị gara ụlọ akwụkwọ mahadum? yes, agara m IMSU, Imo State University. Gịnị ka ị gụrụ? Nursing. Ị gụchala? I'm a registered nurse. Yes. Ele ụlọ ọgwụ ịrụwa? M ka nwetara internship m na University Teaching Hospital Uyo, Akwa Ibom, but agawabe m ga-agawa maybe by March or April. Maka internship. Ilele fim ga-ata ya mmadụ mbụ, erighị mmadụ ọrụ mbụ ka ilechaa ya. Lee ya complete. Ile ya ele ihe ị na-ekwu, ele ihe ị na-eme n'ime onwe gị. Ebe ka wụ nwa mgbọbịa na-amaghị nwoke. Ịma m na-elekwa ya because ịma ihe niile ewu ihe mmadụ kpebiri n'obi ya. Ịghọtara? Ọwụkwa na ụmụ nwoke a na-abịa o. Ọwụ na ụmụ nwoke. Ile ya, ilewe ele otu ahụ na-adịghị. M na-ahụkwa ya as normal movie mmadụ na-ele. Ị na-ahụ ya as normal Nigerian movie. Nlechakwa ya. Ahụ dịkwa gị? Ịsa ahụ dịghị? Ahụ dị m like m na-ele masị I wish. Then you chere ahụ dịkwa gị? Ahụ dị m, adị m okay, I'm okay. Ị nọla otu a ga-ewere aka gị mee onwe gị. Mba. Imele nwaanyị na nwaanyị mbụ. Mba o. Ilecha movie nke emeghe ebịa ma abịa, nke emeghe ebịa ma abịa, ge ihe asị na Hollywood movie. Asị gị ilecha fim nke ụmụ nwoke na nwoke na nwaanyị meghe ihe ebịa ma abịa, gị sọwụ nọ n'Hollywood na ọ wepụ ishe ihe. Onwe ihe ọ na-akpali n'ime m. M lecha sometimes ma say one day kwa m ga-anọkwa n'ọnọdụ a. So m ka na-eche like one day m ga-anọkwa n'ọnọdụ. But nwoke ka isitụla gị n'ọnụ mbụ. Nke nwoke amịala gị ọnụ. Nwanne m nwoke na-epe gị, my brother. Kele Rossana. Ị bịa gị na nwanne gị nwoke amịwa ọnụ. Ọwụ ọnụ. Ọ na azụrụ m n'ịhụnanya. So my mommy m na-epe gị kwa m. Okay, gị nwoke nwere nwoke Chineke gọchirila mbụ were ọnụ ụtọ a mee gị otu a, look at me. Mee gị otu a. Apịala ya aka na nra mbụ. Mba o. Mba. Genotype gị. AA. Blood group gị. O positive. Ị ga-aga lab Otele. Ị na-anụ ihe m na-agwa gị? Okay. Enidere m ka m nweta resọt gosiri na nwebụ Otele gị ka wụ tamtam. Kwe na-anụ ihe m na-agwa gị? Okay. Yes sir. Mse meghe lab gịnị? Lab Otele igosi ma otulu ma tantam. Akwe mana ihe ọbụla mere m ga-aga abalị ihu akwụkwọ dum. Yes, sir. M ga-adị iru mewe gị interview. Yes, sir. Tewe fon ala gị bili ọtọ gị ebere masụ. Oh no. Were reverse bịa.
Aha gị. If Naya Chukunama, Ịdị afọ ole? 30 years. Ka ihe mere ilube di at the age of 30 ruo ugbu a? Ka ihe mere ilube di for long? Afubendi. Ewe phone a n'ihu otu a. Asị m gị lee anya na mirror. Asị m gị were phone mere mirror. Papa nkolo asị m gị were ihe a mee mirror. Don't come here be pass iwe na. Agbakwara m gị nkịtị kemgbe. Tiri ndị na-ere ele akị n'ahịa. Asịkwa m gị were ihe a mere mirror. Interview ọbụla m na-eme gị m chọrọ ka ị gwa m isiokwu. Kemgbe ị pụtara ụwa nwoke ọbịala gwa gị okwu marriage for ọlụlụ since ya kwụ mụọ gị pụtara ụwa gwala gị okwu ọlụlụ mbụ. Onwere onye gwa m okwu ọlụlụ last year. So onye na-agwa m na ọ bụ na m atụkwala ime na ọ ma bịa fu my parents. So wee sie nje edupue nduri edunta. So wee apụzi. Because you get put your dream to abịa hụ your parents. Yes, sir. Okay. Ị ma reason o ji gwa gị ya? Ejụkwana ya reason ị ga-eji dị ime. Ajụ m reason ọ sị m na o nwere reason no otu o ji wee chọọ. Ha mee n'ụlọ ụka ka ị gara la tige prayer request maka di ya na native doctors. Mba ọsọsọ Zion ka nnadị aga Zion. Ị gara Zion. Nnadị aga Zion na church. Ga-etinye prayer request na ịchọ gị ịlụ di. Mba o. Ele ụlọ ụka ndị gara la tige ekpere maka di. Mba agabe m. Ọ bụ n'ụka ngwa. Okay, debe for prayer request di mbụ. Mba. Ị gbara ajị obi? Yes, sir. Ajị anọghị n'obi ele ebe ọ gara ruo kwụsị. Ọ kwụsịrị n'ala. Gbaa ha nga ọwụ ihe anyị n'ọhịa wa asụsụ Igbo. Gbaa ha nga ajị ahụ mkpara. Gbaa ha nga ajị ahụ mkpara gị kwara. Ihe anyị n'ọhịa wa asụsụ Igbo. Don't come here ede ma chọdụ. Gbaa ha nga ajị nọgide obi gara ruo ya kwụsị. Olu na otuboro m. Otubulu nga ole? Otuboro m ebe a. Oru n'ọtụ. Agbachikwara m na ajị n'ọtụ. Okay. Ele ihe iji pretend gwakwa nna ajị eru nga. Sa? Ajị nọgị n'ọtụ ole ihe iji pretend ga n'oru nga. Olu n'ọtụ na ahụ m ajị n'ọtụ. Okay. Ajị gị nọgị n'ọtụ gbara mkpụrụ. Mba o. Ana m eshave. Okay, iji ala ya la ka ọ iji eshave. Eji eshave. Okay, ọwụọlịla. Mba. Okay. Ajị ọtụ emeghe shaving of ajị ọtụ. Ha na-ala. Ajị ọtụ ọ dị ka ajị nke nkịta kọwụ nke nnụnụ kọwụ nke busu. Ọ dị normal. Enwere ajị mmadụ, nwa ajị nnụnụ, nwa ajị busu. Ele ụdị ajị nwere? Ajị mmadụ. Okay. Ajị mmadụ nọ n'ọtụ. Anaghị osiri ike. Mba oshiri. Oshicha ahụ ka ọ osiri ike. Ọ dị normal. Okay. Nne gị na nna gị ọ dị ndụ? Yes, sir. Ị gbala ara mbụ? Mba. Ị gbala akwụla mbụ? Mba. Iji aṅa amụ? Mba. Gba ahụ eze gị? Onye ebe? Abụ onye Anambra steeti. Ebe na Anambra? Ọka North ebe n'ebe. Ebe na Ebelebe? Ụmụ Ogbuefi. Ebe na Ogbuefi? Ụmụ Anukwu. Iko ji akọ gị ụkọ? Ta? Ike ọhụrụ ọtụ ji akọ gị ụkọ? Mba. Otuto tole gị n'ọtụ mbụ? Mba. Ọtụ gị oji eshushi? Mba. Ana m asa. Iji eji ncha asị ya kọwa aka kọ mmiri? Mmiri ncha ana m ejila ncha asa sensọ mmiri n'aka. I werela alọm sọ ọtụ mbụ? Mba.
ụmụ ole ka iji Mba, amụbe m ụmụ. iwepụla nwa mbụ Mba. iji ala ka amụ ukwu kọwa amụ nta Normal one ka m chọrọ. Chọọ m ka ọ dị ukwuu, chọọ m ka ọ dị nta. ele amụ wụ normal amụ ịhụ mara lanụ shi ibe amụ wụ normal amụ ka esi m normal ebele kpagbu uwe na ele amụ wụ normal amụ ele ga ọ na aha ka were something nye m instance shi m ihe wụ normal m jụwa ga amụ ukwu ma wa mụta ka esi m normal ele ka wụ normal amụ Ya dị nta, ya dị ukwu too much. ya dịwa nta Ya dị n'ukwu too much. that means ị chọrọ amụ nwa primary 1 Mba na. then okay normal amụ ị na-achọ na ọ ga-adị ka ihe eji atọ nụ agarị Mba o. ke remote TV nkọ Ọ ga-adụ nke eji atọ ọnụ garị dị mma. okay ihe eji atọ nụ garị size ya length ya ọ ga-aha ka ihe eji atọ nụ garị ka ọ wụ that's Eji eme gịnị? length ya ọ ga-adị ka ihe eji atọ nụ garị ogologo ya Onye adịghị ogologo too much. ihe eji atọ nụ garị ọ wụ ogologo ya ka ị na-ekwu ka ọ wụ Nke mkpụmkpụ ya. that means itu eno jakina ịsa normal amụ Ọ ka ọ dị straight. Amụ dị straight dị mma. amụ dị straight dị mma ị gara aga n'ahịa ga zụrụ jakị debe n'ụlọ unu ya tamaghị every midnight ọ dịrị straight amụ dị straight dị dewolu gị ahụ straight lewanye ebe a ị gara aga n'ime ahịa ga mite ndị Enugu sị ha chọrọ gị nga a na-ere jakị ịdọma n'ụlọ unu amụ dị straight nwa agbọghọbịa tụghe amụtụrụ ogologo na-enweghị kọna iji anyụ oke nshi Mba. ị gbaala ọtọ n'ụzọ mbụ Mba. isela otele gị na WhatsApp mbụ sendịara nwoke adị amụma maka echi onye ọzọ bịa ịlụ gị ka ọ ghara ịhụ ya in future Mba. Cha. iji eme nwaanyị na nwaanyị Mba. jelotipụ gị gịnị ka ị na-arụ Ana m eme business POS na papa. blọg grupu gị O positive.